ọkụ ana agbana alacha aka ana ga-ekogezi aka n'uko ana ya ababazi aka n'uko nọ okwu Igbo na gbanụgbanụ ugwuji echi ebesi ohulatara wee chọbụ ya nọ n'elu wechọrọ ọdụ mane maka Naịjirịa ga alarụla ya ga-enwe ejije erulatana aṅụ nri ala nọ maka na onye gụrụ ka ọra nọ ebuli akapụ ya ma nne ya nọ ana m anọ ịgba sawa ubele ka ebufe bụ gwa m n'ọnụ amamụma ọbịa m n'aka gwa m n'ụgha amamụma ọbịa m n'uche gwa m n'ọnụ amamụma ya m n'aka gwa m n'ụba amamụma ego m dị ka mmiri ọya egotere m ndụmọdụ bebe ndị bi ụwa ma mgbe ọ bụ onye ma mgbe ekere ya were mụọ ya n'elu ụwa ọ dịghị onye ma mgbe ọ ga-arapụ ụwa naba onye welu ndidi ọmịbụ ọ na-achọghị ya ka m ejije nata na wee bụ nwanne ya ala ị na-akụ mgbanụ na-eje ebe were kene n'ụwa obi anyị wee sobe ụwa ibe onye chọrọ one n'ụwa ka ọ ga-enwe ya ụmụ ibe cherekwe na ọgba ihe a na-eme karịrị akarị etinye aka na isi aka etinye aka ebe a tinye aka ebe a ụwa chọrọ obi umeanị ejighị ike sonye n'ụwa ụmụ ibe anyị ekene ụnụ anyị nwebụ ndị ndozi ọdịnala Igbo bụ ndị nsọ ala Igbo na-ekene ụnụ anyị si na ọ ga-adịrị ụnụ na mma tata bụ ndị ndozi ọdịnala Igbo na anyị na-ekene eke kene orie kene afọ kene nkwọ kene ndị mkpụ kene ndị ọkpụ na ndị egede na anyị nwawo ụmụ Amadioha anyị nwawo ndị agha kwere n'ihe otu kwuru maka na iwere obife iwere onye Igbo iji ekwe n'ihe otu kwuru na ndị Igbo bụ ndị kwere n'ihe otu kwuru because ịgbaji fensị itinye fensị n'ihe to put something fence ịghọtago tinye protector for na Africa a na-emarụsi ụlọ etinye protector so ndị Igbo bụ ndị tinyere protector ndị nye Kabala na-akpọ ha the Levite ndị Jew na-akpọ ha Levite so ndị Igbo bụ Levite because nwanne ndụ ị na-ebi ebe a ndụ life ị na-ebi na is about classification ọwụ na amụọ gị na ọnụ Igbo mgbe ndị ochie amụọ gị emere gị iyi ụwa the next thing ga-esi ebe ịgụ aha dịchi ndị chọọchị na-eme eme gị baptizim enye gị afọ baptizim to classify you so now ndị Igbo nwere those people ndị agha wụ the Levite the priest within Igbo community ịghọtara kedu ka esi wee make of those people o nwere ihe ndị Igbo na-akpọ that is amụ Igbo ahụ na-afụ kịta Igbo ahụ na-afụ ọ mgbe ndị ochie all that thing ka ha na-akpọ seminary school today isolated community ndị chọrọ ibi ndụ dị iche ha chọrọ ibiri onwe ha ndụ ịghọtago now nke a bụ nọmba 1 ịghọtara but ọ nọmba 3 ị na-ewe then mbido ya Amadioha a na-ekwu okwu ya ana m agwa ndị be anyị everyday ana m agwa ha everyday by day ha gee ntị ọfụma onye ka m ji gwa ha hapụgodi those things ị na-eche listen to the message ama the mind ọha the people Amadioha the mind of the people nke mana onwe gị ọwụ na ịrụsịa nka na ụzụ onye rụrụ moto ọ dị iche from moto onye rụrụ moto ọ dị iche from moto ajụjụ ka m na-ajụ because ị na-agwa ndị mba anyị something I don't know what is wrong with the mind of these people. Onye rụrụ moto ọ dị iche from moto? No. Ọ bụrụ na onye arụrụ moto adịghị iche from moto. Now ihe ọ chọrọ ịgwa gị bụ na nwanne ikpe ekpere
ikpe kpere na-ege ntị nna nwanne listen very carefully ikpe judgment because the life we live ihe ọ na-akpọ omenala Igbo kịta ihe a na-akpọ ya bụ ịpụ ome wee ịpụ ome, that is na ome apụgo, ịpụgo from inside the house, ịpụrụ ezi, ịpụrụ iro, ịnọ n'iro, iro bụ ilo, enemy territory ka ịnọ, ịghọtago, is as simple as that. But ị na-agwa ndị be anyị something, listen very carefully. Ọwụ na ị pụọ n'iro anụ a na-ekwu okwu ya, then you become the master. Anything ọ bụla ị mere a na-akpọ ya cause and effect. Ịghọtara? So onye nwere ikpe because isi ume na omume, isi ume na omume, cause and effect. So ikpe isi na omume gị ka ọ dị. Ịghọtara? So ọwụ na ibisie ndụ like now, ọwụ na ịzụsi ahịa in the month end, i take a stock ahịa ịzụrụ azụ, then iweta aka ji wee sị gị n'ụlọ ụka 10%, bring 10% of your goods to give onyinye. No, 10% a na-ekwu bụ after ka ị rụsịrị ọrụ ị bịa ekpe gị ikpe ahụ a na-ekpe gị bụ tit ahụ ị na-akwụ, mana normally ihe a wayo ka a na-egwu unu nwanne gee ntị ọfụma. You will be judged not by paying tithe, you will be judged by omume gị. Ịghọtago? Ndị Igbo nwere ihe a na-akpọ umeji na arụrụ ọbachara. Religion bụ arụrụ nothing more nothing else. Ọ bụ arụrụ eji arụ ji, enweghị ihe ọzọ na-egbozide ka ndị nwanne na-eri unu white. Ndị Igbo na-akpọ ya arụrụ ma ọ bụ nwanne na-akpọ ya achara, nothing more nothing else. So ọwụ na ịkọsịa dị ugbo nwanne ịrụzie a ga-ekpe gị ikpe. So ikpe ahụ a na-ekpe gị bụ na ndị nwa na onwe gị because you are the God in a small form. Ịghọtago? Then ị na-ekwuzi si na n'ime akwụkwọ a bụ your mind amaghị n'ime akwụkwọ a sị ezubeghị m ochi, agbabeghị m ama, onye ọbụla na-echere m echiche dị otu a, ihe dị otu a mekwe ya. Nwanne, you are reading your book in the courtroom. You are reading the life you live in a courtroom because ịzụsi ahịa you will take stock of ahịa ịzụrụ so that ka ịma ma ị na-eme ọfụma eme ọfụma. That is the reminder. That is what religious book is all about, to remind you ka ịzụsịrị ahịa nwanne ị na-etake stock because naturally all these things will be taken on account. So ihe a na-enye gị preface, a na-agwa gị something that will happen so that reminder, ihe a na-eme gị remind to remind your heart. You are programming your heart with those things so that ka ị mara ka ị ga-esi ebi ndụ. Kedu ndị ị na-eso? Who taught you what you do? Kedu ihe ị na-eme? Onye kụziere gị? Nwanne, you will be deprived of your right. Enwere natural law, nwee man-made law. They are not the same. Enwere natural law, nwee man-made law. In the beginning, enwere ihe a na-akpọ country. People founded their community based on God. That is why I ji wee sị gị na anyị bụ ụmụ Amadioha. Because we found our foundation based on the creation, based on the life itself. You can only eat because you are hungry. You don't eat because of fun. You don't kill because of fun. That is why m ji agba these people na-eme ihe ha na-eme si ha na ọ bụrụ datin ka a na-achọ ịgwa gị. Ịghọtago? Onye ọbụla na-eme ka anụmanụ a ga-egbu ya egbu, ọ ga-awụ food to ndị bụ ma ihe ọ ya bụ ewu ahụ ị na-egbu. Ọ na-asị gị ewu rie ewu is unconstructed, that's why you kill it. Naturally, nature will kill it. Ọ dị ka nwoke na nwoke na-enwe mmekọta. Ịghọtago? Sperm ha ga-anwụ anwụ, that is ọgbanje you see. Onwe any sperm ọbụla na-eme create to ovary, the sperm will die. Any sperm na-eme create to ovary will die. That is what you are. It will the same thing with the sperm. If you don't make it to ovary, man, you will die. Ke sperm na-make it to ovary, the most purest sperm, the most strongest na-make it to ovary. Nwanne, as above so below. Use nature to channel your life. Why is so difficult? Nwanne, since ị na-eme this thing in Africa, enwere isi
no one is going no nwere enwere any African nation na-agwa nkwuru ihe anyị na-ekwu no. So ị na-agwa m na surprise na Africa anaghị eme ọfụma, ọ bụrụ surprise. Non single one is founded on their culture, like because our culture is maximum knowledge, especially our own. Amara m nke ha, because ama is knowledge, is mind. If the mind of this creator create everything you see beautiful, created the seas, the sun, the moon, the animals, the sea food, everything. If these things are nature is beautiful, that means the mind is beautiful. But here on earth, this mind is trapped. It's our responsibility to free this mind, which you are included, trapped. But it's unfortunate na you nwere advantage, somebody left something for us. Nwanne, you must begin to relearn what you've learned. Worship means to clean, to wash your clothes. So all those things in eme, you are doing something upside down. Not nwa bekee did you everything. Nwa bekee did not take you and give you and do. No! Nwa bekee did not send you to synagogue today. Nwa bekee did not send you to Joy Ministry. Nwa bekee did not send you to Moka. Nwa bekee did not send you to Joshua. Nwa bekee did not send you these things one day. It's your spirit that send you. Because any spirit na-enwere information. Nwanne na anya na n'ọnụ Igbo. Ndị Igbo sị gị ntọala. Ntọala bụ gịnị? Train track. Ndị Igbo nye gị nsọ ala. Nsọ ala bụ gịnị? Nso ala. Ngị soro the track. Then ọ sị gị iwu ala ngị wube. There is law. Ọwụ na iso this train, I will crush you here nwanne. Ọ sị gị if you don't follow this train, you will be crushed. There is a principle of vibration, which is the mind, soul, and the spirit. They are intertwined together. They wash you everywhere, every day by day. But ị gaghị ama ebe ihe na-eme gị si abịa. But ihe na-agbara gị bụ afa. Life and direct ka na-agbara gị afa. Ọ bụrụ na ị chọghị eme mara ọkwa na ị chọghị eme hapụ onwe onye gị na-agata gị ahụfụ. Enwere onye gị na-agata gị ahụfụ. Ihe niile ị na-achọ n'ụwa bụ nwanne, ụwa bụ ihe efu. Ụwa bụ ihe efu. Ọ bụrụ na ị mara na ụwa bụ ihe efu, then you begin to construct. You begin to construct. Ụwa bụ ihe efu, nzu ka ọ bụ. Nzu bụ gịnị? Nzuzu. So ị na-ediri ikpokọta nzu ọnụ ma oduo ya eme oduo. Ị na-ediri ikpokọta nzu ọnụ ma oduo ya edozu. Nwanne, ihe ọ bụla m gwara gị here, if ọwụ na ị reject ya nwanne, you are on your own. You are on your own. Onweghị asị nna enweghị na-ata atọ ma amụ. Anyị ị na-eblem anybody na Nigeria. Kedu ihe ndị nọ na Congo ga-eblem? Ndị nọ na Congo kedu ha na-eblem? Ndị nọ na France na desi Cameroon ka onye a ga-eblem. Ndị nọ na Guinea Pau ka onye a ga-eblem. Ndị nọ na Australia Aborigine ka onye a ga-eblem. Ndị ojii nọ na America ka onye a ga-eblem. Ndị ojii nọ na Brazil ka onye a ga-eblem. Ndị ojii nọ na Mexico ka onye a ga-eblem. Ọ Buhari wụ their president. Ọ Buhari wụ president na Cameroon. Ọ Buhari wụ president na Cuba, Brazil, Mexico, Aborigine, Southern Australia. Ọ bụrụ Buhari wụ president. So because you cloud yourself sense of reasoning with emotion and sentiment, you don't see far. Africa amagha m ebe na adị m ntị ekwugo m before. I have tried to find out, you got to go, but na for that this thing, these people gave these names just to distract you. For me, all distraction. So I got put as I say we are African America, we are African this, we are African that. Because thought to create perception, or perception create thought, whatever they call it. You got to, so your reality is based on these informations. You begin to create empty vessels, empty information. Can you think about African man? As he be the first to move. But mmadụ nye gị information ị na-amara ihe ọ bụ, i will lay a foundation of life. How can you succeed? Nwanne, any language ị mara ihe o mean, don't ever use it to find the foundation.
because your children will ask you. Your children will ask you, papa, what is meaning of papa? Ka ihe ga-agwa ya nna nna m ka ihe ga-agwa ya kedu ihe ị ga-agwa nwa gị? Anything at all, as long as you marry ihe o mean, don't ever lay any foundation of that, because your children will lost. Your children ga-efu efu because nwa ha ga-ajụ ha, their children will ask them, papa kedu ihe bụ ihe a? Ị ga-asị ya gịnị? Mgbe ahụ ofu onye na ndị Igbo ọnwụ na ịnụ Igbo mmadụ na-abụ na-anụ ọgụ, ọsị ya nwanne gboo ọgụ a. That means to find a solution to the problem, to balance it, to balance balance, to solve problem. So mgbe ọbụla ịnụrụ Igbo or solve, to solve problem, save something. So if you found a foundation, that's why Igbo is binary code. They always use nka na ụzụ, enu na ana, nwoke na nwaanyị, because it's binary, it's balance. Amadi and Ọha, the mind and the people, the creator and the people. So your foundation must be on these things. Simple as AB. That's why they call it government, to govern the mind. When these things are not strange, it's your you. Nobody. Religion is as old as man. Religion is as old as human being. So nwanne ọkwa Christianity nke nna nọ n'Europe ha, every December ha na-celebrate Christmas, August, every year ha na-celebrate more than 20 festivals under Christian religion. Nwanne ọkwa ndị na-arụ plane, arụ moto, arụ kọmputa, arụ telefonu, go to their street. Jesus eso ha emeghe ihe ahụ na-eme. Why na Jesus anaghị eme ha the same thing? Why na Jesus anaghị eme ndị Europe the same thing? That is why your people will hang on this religion, because ha chọrọ ịdị ka nwa bekee. Because afọ na nwa bekee na-eme ọfụma, nwa bekee na-efe Jesus, ka ihe ị ga-agwa ha, kedu ihe ị ga-eji convince ndị na Jesus adịghị mma? Ọwụwụ jos ị na-agwa ha the same thing, because why? Ọ arụrụ eji arụ ji. That means because a matter the meaning of those words, or borrow your own maternal language, so you marry ihe o mean. That is why it does not work, not because of no dimma ma odịghị mma. You got that? Because nwa bekee lay the foundation, so ha na-eme the festivals based on what they know. They develop their land based on what they know. Nke gị wụ iwuho onye Islam, iwuru Christian, iwuho Christian, iwuru Jew, iwuho Jew, iwuru Buddha. Nwanne, the problem abụghị ma all these things ọ dị mma ma ọ dịrọ mma. The problem is inherent knowledge of them. Arụrụ ka ọ bụ, because ọ bụ arụrụ. Omeji iwu omeji is unstable. You need to hold something to develop you. That's what you were saying na if you believe in Christ you will save. Why ndị ụka na-agba gị ijide dị arụrụ aka. Simple. But because you ghọtara ihe ọ bụ, ị na-awụgharị because ọwụhụ nwanne nwa bekee nwere mgbe ọ bịara Afrịka si gị bịa kpebe Jizọs kpere Chukwu. No, ọ ma na if you don't have ekpebere Chukwu, you must take that his own. He knows it. That's why ji wepụ nke gị. Yes, because ọ ma na ọ hapụ nke gị, there is no way ọ ga-esi abata gị na be gị. And the gekos will succeed nwe wepụ nke gị because ị na-arụrụgharị aka. Nwanne onye rijuru afọ agụụ anaghị agụ ya. Onye onwe ya zuoro nri agụụ anaghị agụ ya. That is why ka ihe mere na iji achọgharị na-achọgharị because onwe ga-ezuoro gị nri. Onye na-achọ ihe bụ onye ihe efuru efu. Otu efuru m na-enwe ihe m na-achọ. Enwere ihe m na-achọ because onwe ihe m furu efu. Enwere ihe m na-achọ. In the morning, the same Amadioha ahụ m kwuru. In the afternoon, the same thing ọdịnala ahụ m kwuru. Na night, the same omenala ahụ m kwuru. The same thing. Even though anyị na-work on our perfect book, we are working on it. Ọ bụrụ na anyị mesie dị akwụkwọ anyị nta na akara anyị perfect, anyị ga-ewepụta na public. There is only one way in, one way out.
one way in mgbe spam na-aga kedu ụzọ ọ gara ọkwa na otele nwaanyị ahụ one way in one way out. O nwere ezina nwanne iwere spam tii na otele nwoke ọ gaghị amụ nwa. Ọ one way in and the one way ahụ ka esikwa amụkwa nwa ọkwa orise ma otele nwaanyị ahụ ọkwa ebe ahụ esi ba ka esikwa pụta. Nwanne kwa ebe ahụ spam si ba ka esi amụ nwa ajụjụ ka m na-ajụ ụnụ ọkwa ya. So one way in one way out. If you understand the life abara gị uru. Amadioha period. Ma ị chọrọ ma ị chọrọ. Lee anya ka m gwa ụnụ something ụmụ ibe. O nwere ihe ndị Igbo na-akpọ amoosu. Ndị Igbo na-akpọ amoosu. Ige ntị ọfụma. Ị ga-afụ na ome. Ige ntị ọfụma n'onu Igbo. Ịpụ na ịpụ bụ ofu. That means ịpụrụ ome na ịpụgo. Nya bụ amoosu a na-ekwu maka ya. Ịghọtago? Ọ na-agwa gị natural element na ndị nwa na onwe gị apụgo. Now ị nidiri arụrụ to hang on until you pass this dangerous place. Ị nidiri ime extract yourself the same way ị ga-eme extract minerals. O nwere onye n'ime unu nwee right isi mụ na Amadioha bụ ihe ọjọọ, osu bụ ihe ọjọọ, anything at all bụ ihe ọjọọ apart from nge nwa na onwe gị bụ ihe ọjọọ because ị nwere any right. Ọ sị na asị kedu nke bụ na asị. E nwere ndị nna anụ na-ekwu na Amadioha bụ arụsị. Ị jụọ ya gịnị bụ arụsị? What is arụsị? Ọ na-agwa gị the why iji ata afụfụ, the reason why you are suffering. Ọ na-agwa gị onye na-agwa gị na ebe arụ aha si. So onweghị ihe bụ Amadioha ka a na-ekwu maka. But not believing in Amadioha, not believing in Amadioha. Ọ ya bụ afụfụ gị na ikpuru isi eke. You are blind. N'ime ha Dioha, you don't know. Dioha is onwe bụ na amaghị ihe Dioha. Ụnụ na sọnem ndị Igbo na sọnem Dioha n'afa. Ụnụ amaghị ihe bụ ọha, ụnụ amaghị ihe bụ di. Ị mara ihe bụ di, ị mara ihe bụ ọha, ị mara ihe bụ ama. So ọ na-agwa gị ebe nsogbu gị si. Ọ na-asị gị look at where your problem came from. Esi na Amadioha bụ arụsị, onye nke nwa bụ arụsị. Oke Chukwu abụghị arụsị. Chineke abụghị arụsị. Ebe arụsị ndị nwa na onwe gị bụ chi, then eke is the creation, is cause and effect. Ọwụ ngwa create your own problem. Chi and eke, chi and eke ngị nwa na creation simple. Because ọ ngwa rụrụ na ebe ibi ụnụ ibi n'ime ọmụmụ rụrụ ya. Ọkwa gị rụrụ ụnụ. You build the house. So how can when problem come out you begin to blame somebody? Every of your single nwatakịrị ebu n'afọ onweghị ihe ọjọọ, onweghị ihe o create. So how come a ga-eji amụzie gị ihe ọjọọ a na-eme gị? Because ọ bụ ngụnwa create ihe ọjọọ. Ihe ọjọọ a na-eme create. Why eji wekpọ ya create? Because it's the same thing that create the beginning, create the end. Is you ngwa ochi ndị mmụọ na-ezu ochi. Ịfụghara ebe ndị mmụọ zuru ochi mbụ. Ịfụghara ebe ndị mmụọ tọrọ mmadụ. Ịfụghara ebe ndị mmụọ nwere accident. Ịfụghara ebe ndị mmụọ ṅụrụ mmanya. Ọkwa mmadụ na-aṅụ mmanya mee ihe anyị na-ezu ochi gbaa makwa mmadụ. Then how come Amadioha ji wee wụrụzi arụsị? How come? Arụsị abụzi from ngịnwa na-ezu ochi na ama. Kedu ebe ihe ọjọọ si ba n'ala Igbo? Ọkwa mmadụ zuru ochi o. Mmadụ zuru ochi n'ala Igbo zusie ochi si na ihe ọjọọ arụsị si n'ala Igbo bịa maka na enwere ihe apịrị apị a na-akpọ Amadioha ọ abịa ama sọnwụ ya. Mana onye nwa na-ezu ochi na-agba ama. Mmadụ na-ezu ochi na-agba ama ọsị ọwụ ihe apịrị apị. Kedu ka osisi apịrị apị ga-esi abụ ihe ọjọọ? Na ọwụhụ ngụnwa onye pịrị dị osisi. Ngịnwa pịrị dị osisi. Ngị na-efe dị osisi. Ịta ọnụkwa baakị si na ihe ọjọọ na-eme n'ala Igbo maka osisi apịrị ngịnwa pịrị na-efe. Na nwanne sometimes these people human being a need classification of ndị bụ mmadụ. Many of these people abụghị mmadụ.
many of these people bụ mmadụ because ị gaghị agwa m na mmadụ pịrị ihe niile apịrị apị n'ụwa ma Jizọs ma mmeri. Even enwe one of our friend nọ n'Ọka, ọ na-apịkwu mmeri, ọ na-apị mmeri. Ịchọ kpọrọ gị mmeri, ịchọ Rochas na-akpọkwu mmadụ, Rochas na-akpụ, ịchọ Rochas akpọrọ gị Jizọs, Rochas na-akpụ Jizọs, ọkpọọ Jizọs ọkpọọ mmeri. So how come this thing mmadụ kpụrụ na ya adị ya si wee bụrụ ihe bute ihe ọjọọ n'ala Igbo? Achị ọwa arụsị, achị ọwa arụsị, Amadioha arụsị. Ọhụụ na the mind ka arụsị, arụsị from the mind. Simple. Arụsị from the mind, arụsị from the mind. Because before ime ihe ọbụla ị ga-eme, ị ga-eche ya eche, ị ga-eche ya eche, ị ga-eche ya eche before ime ya. So kedu ihe wụ the problem of these people? They don't want to accept the truth. Everything na react. Ndị ojii ihe ọbụla anyị na react, ọ bụghị anyị ma create. We are not the maker. God we worship, we did not create. Even the same nwa bekee gwara gị sị gị, thou shall not follow something you don't know about. If you do anything, ọ na police bịa, don't say anything. Anything you say will be used against you in court. Or make you encourage to worship a God you did not create. You have to worship God you create, not the one you don't create. You must worship the God you create, not the one you did not create. Because by creating it, you know the meaning, like Amadioha, Eho, Ama, Dioha. Nsị gị Jesus now, ka ihe ma ọ. None of you can tell me what Jesus mean, but ịma ihe Amadioha mean. So you have to believe in Amadioha because it's agreement. Mind and the people, you have to join these states together. Ọha ndị Igbo ji wee sị gị na ọha bụ eze n'ala Igbo. Simple. Ịrapụ ya isio Jesus, isio Mohammed. Tell me the meaning of those things. Gwana m meaning ya, ị gaghị agwa m the meaning. Ifụrụ a na-agba anyị something every day by day, dịka onwere onye nwanne ọ bụghị jos ịmapụ isi a na-eme omenala, na-eme ahụm onye omenala, ahụm onye omenala. Nwanne, that is not the case. The case wụ na ngị nwa na onwe gị wụ mmadụ, you need a certain restriction about life to live. O nwere mgbe this creator will create life and leave you just like that to have fun and do whatever you like. Or not possible. It's not possible. Because everything inwere ngụwa na ewu mmadụ na inwere target, nwere desire. So how can the creator created you? You are running with the system of creator. How can you have a desire and the creator don't have a desire? How? Ajụjụ ka m na-ajụ ndị be anyị. Mmadụ pụtara na because ihe ọbụla ị na-eme bụ ihe dị na your system. Ị na-ezu ochi, na-agba ama, na-emegasị mpụ dị iche iche. Na this mind that created you, mgbe ahụ ịpụrụ ome, ịpụgo n'ụlọ, ịnọ na outside ka ịnọ. Mana nyenwe na onwe nwekwa right ịpịa gị aka ntị, tụọ gị ịga, mee gị ihe niile dị iche iche because you like a prodigal son. Ọwụ na ị pụọ garụsị ọrụ, ịbata ka ihe na-eme ịsa ahụ, ọkwezi okwu ịsa ahụ. So ngị nwa na onwe gị bụ onye edunyere ọrụ, iruo unyu bata, nwanna a ga-asa gị ahụ. That is normal thing. Arụ ahụ a ga-asa gị bụ afụfụ ahụ ị na-asị dị na-ata afụfụ. Ọ ya bụ a na-asa gị ahụ, a na-afụ ya ọnụ uzuzu. Nwanne eche ịfụchapụ dọst ka ihe na-eme, fụọ ya ọnụ. So for you, afụfụ ahụ ị na-ata afụfụ ahụ bụ a na-ekilin ga-ekilin because ị gaga nkịta ji eje rie nsị bata, onye nwe egbube ya ilu. A sị na nkịta anyị na-eri nsị, mana nke richa bụrụ n'ọ na-ama na o riri nsị, iricha bụrụ n'ọ na-ama na eriri nsị. It's as simple as that. Ọ bụrụ na ị meghị nsọ ala, nwanne, you are on your own. And nsọ ala bụ kedu onye nyere gị information ị na-use? The best school provide the best education and the best kids. It's simple. The best education
na-provide the best kid. Ọ bụghị just ikwu maka ọdịnala Igbo mapụ anyị bụ ndị ọdịnala, anyị bụ ndị omenala. Ọ bụrụ ya bụ the case, ọ bụrụ ihe anyị bịara. That is not why. Ọ bụ maka that name omenala Igbo. Ọ bụrụ ya bụ ihe anyị bịara. Ihe anyị bịara bụ to reinstitute the original of the originals, the origin of the universe. Ihe anyị bịara to restore the origin and the mission of the universe. Ọ bụ ihe anyị bịara ebe a to give the information to our lost children. Ọ bụrụ just ijebe omenala ma ọdịnala Igbo, no, because ọdịnala is arụrụ, is pillar. Ọdịnala wu pillar. Pillar bụ odi, pillar bụ ọdịnala wu pillar. Onye bụ arụrụ eji arụ ji, ị ga-esi wee rịa ihe ahụ ị na-eme. Enwe arụrụ ịfụrụ ya, enwere ihe ịfụrụ dị ị ga-esi arị. O nwere ihe na-afụ ebe ahụ ị na-aga that will develop you tomorrow to be a scientist you desire, or medical doctor you desire, or anything you desire to be practically as a human being. Ka ọ just ịmakpọ nna nwanne enwe ihe na-agara m ọfụma, enwe ezigbo dibịa ịma nwanne ọkwa ka ebile jeje ọgba ya. Ọ ya bụ ndụ ị chọrọ ibi. Ọ this life because ị nọ na bekee nwere ọrụ, they have jobs. You can go and work in nwa bekee's land. After you criticize them and insult them, they employ you. So if you learn is okay, you can call any dibia and say agbara gị afa. I give you time, all that is your job, you will lose them. Ị ga-lose ya because onye prodigal son nara akụ nna ya n'iyi. Gịnị bụ akụ? Akụ wee ịkụ ihe seed. You waste your father's seed. Ọ ihe ọ na-achọ ịgwa gị akụ seed. Kedu ihe ga-eme later? Ị gaghị procreate zi. That is it. Ọkụ anyụọ n'ebe a. The life goes. It's as simple as that. Not because of na that's why nji gwa unu. Ọwụ maka ego, ọwụrụ maka akụ na ụba. Ọ bụghị ya. Ọwụ na ị na-anya na otu ị nọ na ị gaa n'ime ụlọ gị. Ịgbanyụ ọkụ n'ime ụlọ gị. Isi ịga toilet ị ga-aganwu. Because ịmụ ebe the toilet dị. Because ịdịgo used to the toilet. Ịdịgo used to everywhere in your house. Ebe niile ihe niile ịdịgo used to it. The same thing, ọwụ na isoro achara anụnwa na-aga. Ịnwụgodo anwụ, your mind knows all those things we taught you. Anyị akwụba ebi ntị akwụ. Anyị neediri which we have from Amadioha, all those process of life. You have to ọ ga-awụ part of your way of life. Ịpụta n'ụtụtụ na ihe ị ga-eme na ihe ị ga-eme n'ehihie na ihe ị ga-eme n'abalị. In the morning na ihe ị ga-eme, in the afternoon na ihe ị ga-eme, in the night na ihe ị ga-eme. Simple. Ihe enwere ihe onwere ime with your job, your daily job. All those things ịnwụzie, your spirit will follow that thing back to the house. Because akwụkwọ anụnwa anyị ji asị akwụkwọ Amadioha anụnwa, that is your home. Your destination is where you came from. Mana ọnwụ na ijirie, ọnwụ na practice that your destination here mgbe dị ndụ, ịnwụọ iwuru ihe a na-akpọ ozu na-akwa ha akwa, ị na-erugharị, ị na-ehegharị. Ndị be anyị na-asị ka ihu ya na-ehegharị ka ozu na-akwa ha akwa. That means ozu na-akwa ha akwa na-ehegharị ehegharị. Ọ dị ka onye gara obodo oyibo ure visa ruo visa ya eme spine, paspọtụ ya efuo, a na-atụzi ajọ njoloko, ọ na-agagheri ọ ihe anyị na-eme kịta. O jee ụka nke a okweghie, o jee ụka nke ọzọ okweghie, ọkpọ dibịa nke okweghie, ọkpọ dibịa nke okweghie, ọ na-awụgharị na-achọgharị nsogbu ya, nekwe nsogbu ọdịnala. Kwenwa ndozi ọdịnala bụ agwụ ka anyị na-arụ ebe a. Anyị na-arụ agwụ ebe a, life and direct, and this is this thing we guarantee if Igbo land will exist or not. Ọ bụ ihe anụnwa anyị na-eme. Ọ bụrụ that nọ ihe anụnwa anyị na-eme we guarantee if there will be a place a na-akpọ ala Igbo, this thing will be, because higher element always rule lower element. This is a pure nature. Go ask anybody. Go and do your own research. Higher element rules lower element. Ọ bụrụ just ikwu okwu ka eji ama higher element. Higher element wụ can you stand it? Ndị mmadụ ga-apụta today ati nke a ji wee si ya, nke a ji wee si echi
the same thing asị ogekwa back onye na-eme ọbụpụ ọ rachara onye ahụ abụghị mmadụ. Onye ọbụla na-abụpụsị asụ racharakwa asụ ya is not a human being. Our people today they will say something echi ifu ya omebe ihe ọzọ the same thing o kwuru against ọ gawa mebe ya. Odoge anya na these people are unstable. Ha criticize ya criticize ya echi osowekwe the same person o criticize nke a ji wee mee ọnọkatakwa efu ya ọ dịghị stable. Odoge anya na ndị enwe they have no direction. Ha enwere direction. Look at a continent with so much resources. Every day na blame nwa bekee every day by day. President onye ojii, minista onye ojii, gọvanọ onye ojii. Ọ pụtakwa gọvanọ anụnwa pụta na public ihere anaghị eme. Ọ sị na ya gara na western world ịchọ ndị mmadụ ga-abịa ka help wee develop wee anyị Igbo onwe ihe ha menwu. Nwanne o nwere ya na-akpọ structure, life structure, life structure. Ụwa anụnwa ka o si arụ ọrụ. Ọwụ na ịma ha ka ụwa si arụ ọrụ, there is no how you can develop any country. Is impossible because it's a train track. Life is a train track. Any development ọ bụla ị na-eme must fuse with this track. If not, it cannot work. It can never work. If you try magi ma ego gị, the least they can do in Africa is to take this money in Western Bank. That's all. The same Nigerian politician been at West onwe company, functional companies, functional one creating jobs, the same person. But ọ gaa Nigeria ọwụ na ojighị ego ọ ga-eji arụ ya because o nwere system, o mara how these things are work. Ha don o mara. Ọ bụghị just imepe company. There is a system of taxation. Also company bụ isiokwu na like na even Europe one company now coordinate with about 1,000 companies different. One company short or down or may affect 1,000 companies outside. If for a chain or train aja train will train to train is the same train mmadụ na aba. And if you know coach different coaches and different people on different coaches ya. And the na first coach ama ha na second coach na second coach. Mana the driver nya the train bụ everybody. So ọ dịghị necessarily na mụ na gị ga-asụ the same language ka ifere na Amadioha because that ndị na-eje ụka na Africa ha amaghị ebe a na-akpọrọ mana only calling Jesus as a name all unite ha niile n'ụwa niile as one community, Christian community. You got that? So all coach ka a na-ekwu maka ya the first coach ebe the driver nọ ka a na-ekwu ọ bụrụ about nwanne ịba na train go and see the first coach dị iche and echi ịba na second coach ị na-ediri imepe ụzọ wee ba na second coach and ịma ha ndị nọ ebe ahụ but all one train bụ ha and all one track bụ ha. It's as simple as that. Ya common understanding about life. So ọ bụrụ na ịghọta nwuo life ị ga-create nwu that train with that coach ma ị mara ka ndụ si akpa agwa but o dogo anya na emere ihe anyị nwere because of ya mụrụ ka ndụ si akpa agwa mana nna nna anyị ha nwere destiny ndị ndozi ọdịnala nna achọ egwu since ihe unu na-akọ unu na fight ka unu ga-esi wee destroy ya self maybe wee mee delay self but nwanne mmadụ anaghị ebu nna ya ụzọ amụdị ọbara. O nwere akwụkwọ ị ga-achọgide n'ụwa ifu ebe dị destiny na-agwa gị you can never. So man pass man, isi na isi ra bụ n'elu na mmadụ ka ibie, isi na isi ra bụ n'elu ọnụ na mmadụ ka ibie. Enweghị akwụkwọ ị ga-achọgide fụ ihe a m na-agwa gị n'ime. Never, never, not today, not tomorrow, not today, not tomorrow. Ana m agwa gị eziokwu. That is why I ji eme ngala maka na onye fere eze ka eze n'elu. M gwara unu here, look at the life I live for me to have this access. You refuse, but ịchọ ka m gwa gị the thing. How can you understand it, nwanne? Ị gaghị aghọta nwunye unless we begin to live the kind of life of the driver, maintain the track. Only then that AC agbanyere na first coach ga-eri gị to the last coach. All the same AC ahụ na-aga na first coach ga second coach
gaa third coach gaa fourth coach to the last coach. Ndị Igbo na-akpọ ya disi mmụọ na-asa, mmụọ na-asa iwu ala, iwu ji alụ anụ. Ị ga-afụ na nọmba 1 ahụ first one bụ Njọkụ, ndị ọzọ esori ha dị 7. Ọ dị 7 ọkụ ahụ Njọkụ na-ebupụte ka ndị ọda 6 na-eji afụ ụzọ, the same light ha na-eji afụ ụzọ. Mana ị ga-anọ na tren, ọ bụrụ na ị nọghị na tren ị gaghị eji nwa ọkụ Njọkụ wee fụ ụzọ. Ị pụọ the shadow block oge ị gaghị afụzi ụzọ. So the best thing anyị ga-eme bụ let us learn how to be in accordance. E nwere ahụhụ a na-akpọ ndị nwe na-akpa ya ndanda ka ọgịnị anwe na-akpa tata kpọrọ ikpo soja ant iwu ka ha na-esi eji tren aga. Soja ant na-aga by train wa ọ ha nwere ike isi ebe a ruo France by train aha na-aga. Ekpọ ya gịnị? Ahụhụ ọ arụrụ. Ifugo ịrụ to build, ịrụ agwụ build, ha na-aga woo. Nwanne enweghị ihe a na-akpọ ịrụ agwụ. Ịrụ agwụ bụ that is ihe a na-eme n'ụlọ ụka, ọ constant. Ọ bụghị ije kpọọ mmadụ narị ego. Nwanne jaka na-ekwu before, listen very carefully. Our message here is different from other messages. Ịrụ agwụ bụ ihe unu na-eme n'ụlọ ụka. Anyị ebidobeghị nke anyị. Very soon we are working on that. Imepesi ụlọ nsọ ala everywhere ala Igbo. Ịrụ agwụ bụ to teach you the information how to hold this arụrụ, because ịrụgo dị agwụ ịrụrụ ya arụ. Ya na-ekwu how to correct ihe ịrụ, imerụgo ana imego arụ. Ya na-ekwusi bụ because arụ agwụ ahụ bụ Holy Spirit. So imerụgo the Holy Spirit. Now through our teachings then you will clean the Holy Spirit back. So ọwụ dị stira na-eme n'ụlọ ụka. Ihe ha na-eme n'ụlọ ụka ka a na-akpọ ịrụ agwụ. Ihe a na-aka ụka, ịka ụka bụ ịrụ agwụ. Ịrụ agwụ bụ ịka ụka, nothing more nothing else. Ịghọtara? So onweghị nke a na-asị hapụrụ na akpọzi na ndị a ka ndị ahụ hapụrụ ndị ahụ ka ihe na-akpọrọ ha. Enwere ihe ọ ga-agị nke ọ na-arụrụ gị. Ihe ahụ concept ka ịrụ agwụ bụ concept. So depending how you understand them, you can apply them according to. Oh, just if you don't, you got ihe a na-akọ in the first place. Most of these deep aghọtara ihe a na-akọ. They don't even understand the language they use. Ịkpọ mmadụ ogboro gị ọkụkọ gboro gị ewusi gaba ya rụrụ gị agwụ. Agwụ bụ constant, you must hold it. Ihe ị ga-ejide aka until life end. It's about life. Okay, m rụsịra gị agwụ taa ịnazie echi nkọ. M rụsịra gị dị agwụ taa ịnazie echi nkọ. Nwanne ọ bụ ijide ihe aka ọ sị gị ọgwụ na nsogbu ga-ana. You must hold it. Nsogbu ga-ana. Ọnwụ na ijideghị aka nsogbu ga-anabeghị. Nwanne isi ọwụwa na-awa gị ịṅụ ọgwụ isi ọwụwa, mana e nwere ihe butere isi ọwụwa ahụ ịgwọbeghị ịṅụ ọgwụ isi ọwụwa. Nwanne isi ọwụwa nka ya ọkwa gị again. A sị na ụdara onye isi zụtara n'ụkwụ ọ rachasịa ya ọ ga-ejekwa zụta ọzọ na. So ịrụ agwụ bụ na ị ga-ejide the pole aka forever and ever. That means agwụ agwụna. Mana ọ bụrụ na ijideghe pole aka nwanne erisie gị taa ga-erikwe gị echi. Ị ga-arụgide agwụ ụwa agwụ anyị na-eri gị na-eje ntiri inwezi ego ị ga-eji arụ. Anaghị ana mmadụ ego ọbụla. Ịghọtago? Anyị ga-emepesi n'ala Igbo niile ụlọ nsọ ala ebe a na-arụ agwụ. Iru ebe ahụ teachings, all the teachings ahụ a na-akụziri gị ya ka spirit ị ga-eji wee rụọ ọrụ. Your spirit need information to work. Those things bụ agwụ, ọ bụrụ nakọta na-asị egboro gị ọkụ na-akọrọ gị tu. Your spirit nwanne ọnwụ na ịma ha ihe ka ụdị agwụ a ga-arụrụ gị mara ihe. Enwere agwụ a ga-eme arụchara gị n'ụwa ka uche gị zuo oke. Mba. So ọwụ information ka a ga-enye gị. All information ahụ ga-eme gị asị na igwe bụ ike. Ịghọtago? Igwe bụ knowledge of universe. Igwe bụ knowledge of universe, because ịnya bicycle something from the back, chain na-epush esi from the back. You got to go. So we put na-epush the front drive, front way. So igwe bụ ike. So ọ na ejighị this information of the universe to create the below here. Nwanne, you are on your own. Ọ na ejighị universal concept to create a child here, because all those child ị mụrụ amụ, you are creating them.
all the whole mind ha ji arụ ọrụ system iputuru n'ime ha say program to work to extract the life. Ọ bụrụ na iti ihe any program n'ime ha na all these things a na-eme anyị ejere ọrụ ya agwụ lụrụ ya echi gbuoro ya ọkụkọ nwanne ọ bụrụ na ọ datin ewe ihe iji aka mba njọ commit suicide. If that thing is your fact, commit suicide because there is no reason for you to live. Onweghị reason, there is no reason for you to live because ilochi is balance, to balance the two forces. Ilo mmụọ is to balance everything because remember the death. That means you are joining the living and death. Ilo mmụọ is to remember the death, to join the living and the death. You got that? So all those things you got ya just all those things bụ normal thing about life. A na-achọ ịgwa gị information something ị ga-etinye n'ime gị as a program to run with it. So all those things a na-emezi gị a na-akpa metaphor to remind you is a reminder. Like prayer is a reminder. All the prayer is important. There is power in prayer, but all reminder ikpe because judgment will come against you. So judgment ka a na-ekwu maka ya. Ọ bụrụ just isi ịpụta n'ụtụtụ isi nye Jesus mere anyị nke no, you must say that I have never done this, I have never done that. You must say those things you never done so that it will record in your system. So mbọsị ọbụla ị ga-achọzi ime, your mind will remind you. You take swear, you will vow not to do this. You will vow not to do this. You will vow not to do this. But ọ bụrụ na program a nọ gị n'ime, ị mara ihe a na-akọ. So that is it ụmụ ibe. Nwere ezi ụzọ ọzọ. Ọ wụ sịsọ because ọ na iso guideline ọ isoro onye nzuzu onye ndufu mmadụ. Ndị na-eduhie mmadụ karịrị akarị today. Ndị na-eduhie mmadụ nwanne, onye ọbụla ị na-eso n'ụwa anụnwa nwanne, mara ihe iji eso ya, mara ihe iji eso ya. Gee ntị ọfụma n'onu mmiri okwu ya, gee ntị ọfụma n'onu mmiri okwu ya. Okwu ha na okwu ego nwanne, ọ bụrụ ya ego can never lead you anywhere. Onye ma ihe na-akpata ego. Enwere money miss road, ma ọ bụrụ na ị maghị ihe, that money will miss road. Ịghọtara? So amamihe na ebe ị na-eje na ebe isi abịa, nya the first principle. Every other thing will be added to it. Unu watch ya before anyị na-ekwugbo okwu company na those things, but anyị chọpụtara na ndị anyị na-emekọ ihe akwụbeghị beans akwụmanya ya na-esi na ndị aka na nidiri ha ka nidiri very torture about life. Nurture them, nurse them like a kid. Ha che na anyị bịara ikwu okwu ego mbute, a na-agba ka ha jee buru ego na ndozi ọdịnala. They were surprised na ọ bụrụ ihe anyị bịara. Anyị chọrọ gị ndụ, anyị chọrọ gị ndụ. Oh, just ego mbute. That's why I do withdraw from that ego mbute. That is why we withdraw from it, because anyị agaghị abịa ịzụ ụmụazị ya azụfuo mba. Onye nwa na-ebutere anyị esemokwu all the time because what? Ị chọrọ inye ha access to survive. Ha tabazie eji afụfụ na let them go and work and support ndozi ọdịnala. Ebe ọ bụ na ndozi ọdịnala chọrọ inye ha access ịkpata ego, ha sị mba, let them work and support. Otu ọnụ anyị si arụ ọrụ, all of us na-arụ ọrụ na support ya, go and work the same way and support it. Ọ bụrụ na aja ụka na support ndị ụka, go and work and support because e nyere gị chance to build yourself and create yourself a future. Isi na iberibe kara gị mma, go and work and support, finish, case close. Simple. It's as simple as that. Ị ga-asị mmadụ nwanne nọdụ hie, ọnwụ na ị nọghọ hie, enwere dangerous animals nọ hie, isi ebe a pụọ, animal erie gị. Onye a wee sị gị why gị si nọdụ hie, ị na-anụkwa ihe asị gị na enwere dangerous animal n'ebe ị nọ na ezi agụ, na ebe a bụ ezi agụ, ị ga-amaghị aga agụ ata gị. Ọ sị gị
gwa ị ga-eji asị ya nọdụ hie onye ka ị bụ who are you to tell me to be here o jee ebe ahụ agụ erie ya o ruo ebe ahụ agụ erie ya a sị gị na ihe a bụ ezi agụ ịnụghị ya na ihe a bụ ama agụ ịnụghị ya ị gasị asị gị nọdụ ebe a na ebe a apụkwa na hie apụkwa na ebe a na agụ anaghị erute ebe a na agụ anaghị eru this side gbue hie ọ sị gị na onye ahụ who is he to tell me where to go and where not to go o ruo ebe ahụ agụ erie ihe ọbụla anyị gwara gị ebe a bụ your own good amaka anyị na-agbara gị ebe ọbụla anyị si ga-ejene don't go there si ebe ahụ pụta ihe ị ga-achara anyị ọkwa ifuru Nigerian system confront Nigerian system nwanne echekwene because these people these security men nwanne ha draw in order and gị na ha enweghị competition unu na-eme so don't go there you got to okay I regret your life engineer hapụ ha ka ha na-eme ihe ọbụla ha na-eme the fastest atom generate the fastest vortex don't confront them biko look the other way iche ịba politics ịbara onwe gị politics I don't care but a tree cannot make a forest because every politician nwere onye o represent the interest here from A to Z every politician nwere onye o represent the interest here from A to Z so all na we as a people enweghị collective will you got to go collective will ikwu ihe anyị chọrọ na imenye ka anyị si wee chọọ ya nwanne nwere politicians is ordinary a system created by corporations to manage their business but for you it's a country they have to give us road they have to give us light they have to do this they have to do that nwanne corporations created these men to represent their interest not your interest simple so when you understand this thing ihe na ụwa anụ nwee for wee community ka ụwa is a community ọ bụrụ about politicians is new ihe a new these politicians orubeghị 500 years ebidoro this kind of countries before community this community were founded very very strong unbreakable unshakable no police no army because once you mere something a use all the same natural law to treat you ọwụhụzi nke kịta one man will be president somewhere I say United Nations one man out of 200 people 200 million ka Nigeria dị only one man will go to UN to represent them this man nọ na UN ọma ihe a na-akọ na village unu no that is why mgbe ndị ochie ọwa Amadioha ka eji wee mee that foundation so that nobody should go to UN to tụọ asị ichi asị gị na Amadioha ma onye sịrị asị ọmụghị onye sịrị asị ma ọ na ị gaa na United Nations there kedu onye ga-agba anyị ihe discuss ebe ahụ ka onye ga-agba anyị mana onye ọbụla ma the principles of Amadioha so ihe ọbụla discuss rụ there ejedidiri m ije that place ihe mma bụ na Amadioha kwuru na onye ọbụla tụrụ asị ga-anara ụgwọ ọnwa dị otu a mbọsị dị otu a simple so any dị na New York mara ihe ụnụ na-akụ ebe a mana nke a na president unu ga-aga na Japan o New York o ebe nwa ree unu nara ego tii na akpa sọsọ ga-afụ na TV mgbe a na-asaịn akwụkwọ kedu ihe discuss before asaịn ebe akwụkwọ onwe onye n'ime anyị ma ihe akpara ihe anyị fụrụ ka a na-asaịn akwụkwọ kedu ihe akwụkwọ a na-asaịn gịnị ka ọ bụ agreement of gịnị enwere ike ekwu na a ga-aṅụgwu mmanụ 2000 years to come nobody knows ihe anyị fụrụ saịn ka a na-asaịn akwụkwọ na saịn akwụkwọ ndị ahụ kwuru ka a gbara ifụrụ ka these corporations wee just nọ create onwe ha institution ụna na-ekpusi onwe a na-asị G7 mkpụrụ mmadụ 7 n'ụwa niile ụwa dị 7 nke ọzọ sị G8 mkpụrụ mmadụ 8 ma na confuse na convince ụna na-achị hey akpọghị ya na G7 who are they ha rie nsị kedu ndị ha bụ a na-akpọ ya ka gịnị mee akpọghị ya na G7 akpọghị ya na G8 onye ka ha bụ a na-akpọ ya nna ihe ahụ just media propaganda a na-awụsi ndị mmadụ kedu ihe a na-akpọrọ mmadụ for
jee mee gịnị ebe ahụ n'afrịka kedu afrịka nwere dị ebe ka anyị dị mma ya anyị ejeghị japan anyị ejeghị israel anyị ejeghị israel anyị ejeghị america. Ordinary fight in South Africa we cannot sit down and discuss it. Iche na ọ bụrụ na Europe ka datin na-eme onwebeghị m Europe akpọbeghị meeting, European Union akpọbeghị meeting just discuss about the case. Ihe emesie na Africa na Nigeria a na-egbu mmadụ na Cameroon everyday, na-egbu mmadụ na Congo everyday, na-egbu mmadụ na Nigeria everyday, na-egbu mmadụ na South Africa. These people cannot sit down and discuss. Ndị bekee kpọọ ụnụ na-ahụhụ mmadụ ụnụ asị na ụhụ mmadụ. G20 problem, you cannot sit down. You cannot count yourself out because you represent the sentence. Onweghị ka nwa bekee ga-esi enye any of you access. Never. Si na m gwara gị, they can never give you access because their plan to industrialize the zone. So the most radical president there, as long as all the loyal to them, onye ha need, because ha fụrụ gasị inhuman and ha nwere zoo na be ha mere zoology, understand behavior of animals. So nwa bekee can never have, ọ gaghị ekwe gị to have access to governance, never, to free governance, never, unless you change your way and develop a new mind, new institution through ihe na-agwa. Only then nwa bekee can trust you because ha nwere ngwa ọgụ, or because of they are right or they are wrong. You got to go, or because of right or wrong, or because of na ha karịrị gị. Onye karịrị mmadụ na ife karịrị na mmụọ, until you prove naturally that we came from the same source. I can be like you, then nature will play on your side. Simple. Ọwụhụ jos ị na-ada iwu, ịdara iwu nature daa iwu ụwa, onweghị nke ichi. Ịdara iwu Amadioha daa iwu ịdara iwu niile. Kedu ebe a ga-esi enyere gị aka? Sị kedu ebe a ga-esi azọ onye ukwu gwara? The reason ha ji wee create a United Nations is to prevent you, not to help you. Ihe ji wee create a United Nations is to have control over you. Go and read. Ka ị naghị afụ ụzọ, ị naghị anụ ihe. Ka ịfụ ụzọ ịnụ ihe. Ihe ji wee create ICC is to prevent you. Ihe ji wee create European Union is to prevent you. It's as simple as that. But then you got to ihe na-akọ. That is why ụkpụrụ ihe na-eme ndị be anyị na-ekwu otu a. Nna ka mmadụ ekwufi ọnụ. The continent is so large that ọwụ na-etake a precaution, ha ga-elose ya, and ebe aha bụ the power, economic power of all the whole world. Economic power of all the whole, okay, listen, economic power house for all the whole world. The same way isi enwe company, ị na-achọ the best management, best director to manage your company. The same way these world leaders looking for best management in Africa. Anybody can serve. If you prove yourself worthy, then you can serve. Simple. Onweghị onye ha fụrụ n'anya iche, but e nwere some people na-eprove na ha dị loyal. Ọ ha nwa bụ ndị nọ na those places n'ọchịchị n'Africa, mostly a particular tribe. Na ha maka esi maintain loyalty, na ha maka esi maintain consistency. They are not lousy, and they target, and their target they never miss. That is, nature never miss. Nature target go by target, and nature never miss anything. So you must know when to strike, know when to go, and know when to retreat. Yeah, nature, law of nature. Ọwụhụ jos mgbe ọbụla ị pụtara ị na-ekwu ihe ọbụla ị chọrọ, na-eme ihe ọbụla ị chọrọ, that means you bụrụ a man. You don't have temperament. You want a temperament, you don't act like one. That is it. So ndụ bekee fọrọ ntutu taa nwere onye ọ bụ until your system begin to function, because ha ma anytime you ruru ogo eden knows, anytime, unless your system begin, oh government,
a system, whether culture, whether religion, as long as this system is worthy and trusted, you will be elevated, because your future is not in their hand, but you play yourself in their hand, not your future. Ongunwa drive yourself towards that prison yard, not by nature, it's by you yourself. Na Cameroon ha na-egbu onwe ha, Southern Cameroon and Northern Cameroon. Na Nigeria ha na-egbu onwe ha, na Somalia ha na-egbu onwe ha. So all those things you drag yourself. Nwanne mmadụ maa gị ụra ịmapụtaghị ya dị ụra, ọ bụghị na enweghị ihe ị ga-eme. Ị nwere ike ịhapụ ya na ije were egbe bịa na ya dị ya echi gbagbuo ya na, mana ọ bụrụ na ọnwa agụ ụra ahụ ịtọ ọnụrụ ọgụ ebe ahụ, e nwere ike o merụọ gị ezigbo ahụ ịfụ. Mana ọ bụrụ na ị nwere ndidi na ya dị echi ịbịa strike ya ọ na wel igbuo ya ọnwụ. Mana ọ bụrụ na ị respond ọ dị ụra, a sị na onye ma ihe na-asa ahụ, onye ara bịachiri akwa ya gbapụ ọsọ. Ọ bụrụ ọtọchọ bụ onye ara ahụ, onye nwa bụzi onye ara, ọ bụghị onye ara. Onye nwa gba ọtọ bụ onye ara, ọ bụghị onye ara ahụ chiri akwa ya. O nweghị uru ọ ga-abara ndị isi ojii n'Afrịka na ha nọ na-anụ ọgụ si na ha na-asọ separation. Nwanne issue abụghị separation. Issue is kedu onye tire the cloth at the first place. Onye ahụ ọnwụgo. Onye tire the cloth ọnwụgo. Ọ bụrụ na ọnwụbeghị, kedu the position ya? Asị na British ewepụghị aka, British ekechago Nigeria. Okego gịnị ka o kere? Okego ya eke, ọwụghị okere ya eke. Okego ya okike ka o kere ya. Ndị kere dị ekike okewasigo mba. Ọwụ na ha ekewasibe, kedụzi ihe mere anyị ji wee na-eme ihe anyị na-eme today? Interest ha dịzi dị, ha enweghịzi interest dị. Ọwụ na ha ka nwere interest, then we are fools. Anyị bụ ndị iberibe. A na-egbu mmadụ ihe a na-egbu. America cannot open mouth and talk. British enweghị ike ikwu okwu. Nwanne enwere ihe anyị na-eme as human being. M gwara gị na these people, you were their mind, the brain, general laboratory. Ọ ga-akụrụ gị bilo ọkụkọ, ọ ga-akụrụ gị bilo nke goat. Their mind will read below goat. Iji ọnụ gị wee kwuo sị na British ke ha na-akpa ya geographical experiment. You said it yourself. It's na British amalgamation. Kedu ihe ọwụ kịta na ọwụzi British amalgamation? Ajụjụ ka m na-ajụ. Then why do you fight with ndị Hausa? Why are you fighting with ndị Hausa? With Yoruba? Ọwụ na British amalgamation. Kedu ihe na-eme ndị isi ojii? Cameroon wụ French amalgamation. Then why are you fighting with your brother? So ị na-achọ ịgwa m na ị nweghị ike ịnọdụ anị discuss how to solve your own problem. You cannot solve a problem. In the beginning there was chaos, and the chaos was stopped, and the light came, and everything came, and fishes came, and garden of Eden came. Now you have a problem in your land. See now ndị be Eliza hapụrụ ya wee na since 19 you cannot solve a problem. Ndị Cameroon ndị ojii, Southern Cameroon ndị ojii, Northern Cameroon ndị ojii, Hausa ndị ojii, Yoruba ndị ojii, Benin ndị ojii, Ga ndị ojii. Ọ na-achị imere ọ chọrọ ịgwa gị na there is a lack of cultural ideology, because all the whole Western nation have one ideology, which is Christian, and akpọ Judeo-Christian law, judicial system of government. That is why they are one people. That is why they are one, not by color. It's by ideology. Because you go na the Western nation, there is Chinese, there is Arabs, there is everything, but everybody bides by this ideology, not by color of their skin, but by ideology that runs this land. You go to America, even white people might be minority in America. I don't know. British nwere almost 60% foreigners, even France. But ideology
that guides this land remain intact. So ịgatị ya jisi oji chacha ọcha bụrụ China bụrụ ihe niile, as long as this ideology remains, that is it. So ihe ma ihe na-achị obodo ọwụhụ because of, so Africa adịghị mma because of lack of these things, ọwụhụ because of na, that is why they cannot stand, sit and discuss. That is why they cannot sit every day na flash ụnụ eji wee gbuo onye nke nwa. Ndị China 70 million of Chinese nwụrụ during Chinese Civil War, 70 million. European fought for 100 years here, 100 good years. Ordinary Hitler war killed 60 million people. Ordinary Hitler war. Why na ha flash every day by day? British, how many British won na Hitler war? But Germans still become their friend every day. Because ha chọrọ enemy in their border. Who want enemy in his border apart from Africa? Who want the enemy in his border apart from ndị isi ojii? The worst enemy is his border master. How can you do that? Have a border with enemy? It doesn't work. Israel nọ na Palestine na-anụ ọgụ every day. Why? Because it's a American frontier. It's a western frontier. Our country. That is all. It's the American frontier. Ka onye declare Jerusalem as a capital of Israel? Ọwụ America. Ọwụ America declare Jerusalem as capital of Israel? Ọkwa America. Then keri nna ndị isi ojii biko nunu na what is all this nonsense, man? A na-eme mesia budget na America, eme budget of Israel budget na America, eme budget Israel. A na-akọ ihe a na-akọ na biko ụmụ ibe ka m jeje mee ihe ọzọ dị anyị time aganarị na. So kwụsịrị this nonsense unu na-akọ na kwụsịrị datin. Ọwụ na ị chọrọ iwe onye ndozi ọdịnala, because anyị bịara ndozi ọdịnala Igbo. Amadioha, the Benin, the Yoruba, the Hausa, ancient Hausa, all of them bụ Amadioha ka ha believe na ya. You got to go. So the society, the religious order a na-ekwuzi about Igbo and Edo, all these people that might have their languages, but Amadioha is their God. All of them. That is why we can live in unity and peace for thousands and millions of years. That is why. But today, anako nonsense. Jesus asị ha, Yahweh asị ha, Muhammad asị ha. Ikwu that in ebe nnọọ ka isi ya. Jawa nga anya. Na nwanne ka njeje mee ihe ọzọ dị anyị. Udo. Ọ ga-adịrị na mma ụmụ ibe.